good evening, depending on where you are watching me from. And when they cholo address about today, and they can now address you can feel free to show yourself so that I can give you a package right away. Gobuzo chake nzuzi ike okwebie zukwana ike na-ekwu onzu ike okwebie ha nzu ike okwebie Eze Emeka, happy new year. Eze Emeka otekwana yes, I'm na this thing nchọrọ ikwu na ma address gay in a video, but that was because I was on my way to a burial. So if you know that video adro enough, I need to emphasize more on if you put that video. Because name and the honestly in the ike understand the something. Reason we just know is in the ike understand the something. That video do very clear, but still somebody or yet somebody still misunderstood that video. Here is the main cocoa. You wanna go? Only a lot of people. So also how mama ebe esemoku ha no Ogechi bidoro. But to the best of my knowledge, except if somebody want to convince me otherwise, from what I have seen, onye ọna Ogechi kwuru 50 maka ekwu 100 maka Ogechi. Onye ọna Ogechi kwuru 50 maka ekwu 100 maka Ogechi. So therefore, because of that, because my relationship with Ogechi did not start because of alignment to her or any other side based on the already existing saga, because my relationship with Ogechi started somewhere different from and based on the fact that na mabekwana nene some of the things in Fugolu. We don't do perfect, of course, but so many things is something need to be guilty of. If that is so, can you tell me why you will be running after me, trying to change my mind, trying to do this? I have told you people it will not work. I will start blocking you people right away. A drop or commenting I block you immediately. Yes, I will block you immediately. You wanna go? Okay, but this friendship friendship will price and they pay for that friendship. Yes, friendship will price. If your friend has been good to you, I don't know why. In where they kid you way. Look, if to somebody na Facebook where he compared what is going on Facebook now between Ogechi and these guys to what if a girl between Abe and the Bonner boy. That man who say na Bonner boy nail accusation on na Abe nail accusation on Bonner boy, but Bonner boy did not say anything against Abe. Rather, he took action. Therefore, that action, you can say that it is justified. Are you getting my point? But in the case of this Ogechi issue, we have seen countless videos where people who are running after Ogechi demanding for ECA. We have seen videos where they said worst thing
Something worse than if Ogechi kwugolu. So therefore, you people cannot get me na that side you cannot. You cannot. I've made it clear. Adama Abasaga. So ngunwa whoop that time. No saga sometimes I wonder. I am not lying about it. You want to go? I don't know go man no katashiwi say. Since ife basalu Ogechi ajiwe gaba on. Unwelu nde woputaro time. Even at some point, even J-Pack is no more talking about this arrest. J-Pack is no more talking about Oge. A lot of people back it up. But when they hold to that, when we say, what a time. How can some people have this kind of time? Time when they waste. When people like us say, we have enough. And we don't enough, for God's sake, to even finish some of the personal engagements in Megasale. Oh, time. Either I buy camera every morning, every afternoon, every night. Ogechi jukwo wesenga, Ogechi jukwo wesenga, Ogechi jukwo wemenga, Ogechi jukwo wemenga. Ine piogale ka monitoring spirit. Ebo una ifla bare camera against Ogechi e appear there. Condition is so pathetic that na mmadụ nwere ike ịnọrọ na Facebook here na ekwuru another thing. Emabata, how is Oge? Let me make it very clear to you people. Ogechi Okeke Njaka is my sister and my friend. Any personal issue in Welu with her, you should go and settle it with her. It has nothing to do with me. And anywhere, as my friend, Enwelu need that I will lend her my help, I will not hesitate, except if it's not what I can do. I want to make it clear to you so that you can understand. Stop coming to my page to constitute nuisance. Gawana page yeba hono manebe onu neme fa hono neme. Jenu mewe yedia. Don't come to my page. Don't come to my page. What if you know my page? My page is not for you. My page is not for you. Because half munde neku esu get back out now. Why are you backing out? No wunde wawulo Ogechi gwenya natawa. Eyotana. Owulo na happiness and excited into na move Oge live. I've been talking with Oge for a long time. I've not seen her live. Ina sim na anya fulu ugo aya yolugo. Anafugo thank you very much. Shinwike dalo hinne na apostano. Mana why would you wolo majority of nda no obodo iwo wunde? Some of these our brothers no obodo iwo. Is that even how jobless some of you do? What I go? Is that how jobless some of you do? Can you better would you wolo mostly? Nde no obodo iwo wunde wumelu time na Ogechi jiko so Ogechi jigare say. Is that how jobless some of you do n'obodo iwe ba hono no? Na ụfọdụ n'ime unu need goro ka emelu unu ọnọdụ ko nnata Nigeria ebe ahụ. Unu bata ebe unu abịa do busy, get ya engage with something too serious. Because onye comment kwa nonsense ije mepee ye. Ọwụrụ obodo iwo ka ọnọ. Onye comment kwa nonsense ije mepee ye. Ọwụrụ obodo iwo ka ọnọ. And that is the same thing ha na-eme during the time of Matthias. Eva kedu ife ana m ajụ na ajụjụ wee si unu ụfọdụ ụmụnne ya n'obodo oyiwo unu adụdụ so jobless. Ụfọdụ n'ime unu unu adụdụ so jobless that no nwere something do reasonable. Ụfọdụ n'ime unu fụrụ unu ya engage unu no and epụta ụmụ nwoke no wonder Ogechi ji akpụ ụmụ nwoke amụ mmiri. No wonder o ji akpụ ụmụ nwoke amụ mmiri because of course ọ dị nke ife unu I think na ife unu because I can't see how I can devote my time to come on Facebook or one can na kiti na Facebook. You know, recruit anybody. The worst part is that anybody who choose not to align with you people, anybody who choose not to who shows not to reason with you people becomes your enemy automatically. Kunya na your enemy.
henceforth name program that has nothing to do with Ogechi. Iwe bata ebe ahụ wee sị Ogechi jikwesị Ogechi jikwagharịsị blocking immediately. A block mmadụ na page ya da adum anything. In case if you don't know. Or ha adum anything. I have not seen you living a life fully different from nke Ogechi na-eme in a condemn. I have not seen you. Eh? It is more like onye na-ezu ohi na Ọnịcha. Ịpụta na condemn onye na-ezu ohi na Abakaliki. Ọ nọ na-abụ ndị ohi. So ịchọzie jezie nọ n'ụwa ọgụ ndị ohi onye zuwuru ibe ya na kpuo. Ịghọtago? Before my block ọrụ Chigbo Ọfọdụile, you have been fighting to protect a lot of people, including Mirabel. May your daughters be like Mirabel. Chineke ya eme bele. Ọkwa ịma ndị niile ahụ na-esechasịcha ọtọ ha video je na-elesigasị na Facebook. You will bear daughters that will behave worse than them. That is number one. That is number one. Then some of these guys not on Facebook, enweghị dignity, enweghị ugwu. You will bear ụmụ nwoke that will be worse than them. Let me see how you are going to manage to cope with them. Before then, ka mgbapụ ebe ozugbo. Off you go. Ifuru ya? So, ọwụlụ na-ema na ịchọpụtalụ na ife Ogechi na-eme adụrụ mma. Why are you doing the same thing? In fact, I have asked this question all over and all over again. Ọwụlụ na Ogechi deserve ka ebepụta isi ya because nọ na-akparị ndị mmadụ. Some of you emegi ife do worthy enough for me to come and arrest you. Are you not aware? I mean, Mirabel, I saw Mirabel na n'ugbo and mmepe inbox m ebe a kịta ifu ebe o tetarụla n'ụtụtụ onweghị ife ọkpọfọ hom in a chat that lasted more than 20-something minutes to 30 minutes. I read it out without omitting any single thing. So all na insult na exchange words is enough for me to put somebody behind bars. Ikwuru maka m nkwuo maka keri ife Jimmy de petition immediately n'ukwu ebe a tinye ego were Mirabel debe dia ọfụ ka ọ na-adụ. What are you even na-ekwu? So ọ bụrụ na ịkpọrọ m onye ohi mkpọ ọ ga-akwụna ọ na ịkpọrọ m ogbu mmadụ mkpọ ọ onye ntọ kedu ife ịchọ ka m na oje gbagha ịchọ ka m bịa pruvuo nke m kwuru maka ya ihe pruvuru nke i kwuru maka m. It is very simple. That is number one. Now asị na Interpol na-achọ mmadụ na defamation case ka Interpol na-achọ mmadụ. It is a common sense. You want to go? So some of you just put church without having sense or without a way. But I have tried to tell you people that Ogechi was my sister, outside my sister, Ogechi was my friend. If you are waiting for me to wake up tomorrow and deny her, you are making the greatest mistake of your life. Hey, rather, Ogechi me if I'm correct in way. A woman phone when I will pick up my phone and call her and correct her. That is the only thing I owe her. Nime namu ye pick my phone or you correct here. I cannot still live her life for her because she cannot live my own life for me. You want to go? Then we go Shkumalaki. Please, if I will marry tomorrow, bring your sister to do same Ogechi is doing. Bring your brothers and your sisters to do the same thing. Ogechi since you only see things from one side. Eh? I have tried everything possible to explain to you people that now the same thing Ogechi neme. Kandenya neme. So it's not dunjo man and kefa neme dunjo. Yes. Malun and kehane me dunjo. If you come to my Facebook again to come
I will block you immediately. You will get out of my page. What I go? Some of you do very useless. Let me use that word. Some of you do even more useless than some of these people. Some of you like home training. At all. Some of you see from a dirty background where start. I am sorry to use such words, but your attitude and how you behave online shows it all. In Ogechi, Ogechi, because of the same thing in a because of the same thing in a tell me what is different. Ogechi na condemn galala imepe na account oye ikpu onye nka wodi na abagari. The same thing is in Ogechi na eme na like here. Ogechi na akpari mmadu kpari ya family go na mmadu kwugari galala ma ebe a esi go no mewo nne nna na nka me nka. Is it not the same thing that you are doing? Is it not the same thing that you are doing? What I go? Is it not the same thing that you are doing? Ife na-ewu na iwe ewu ama m ife na-ewu na iwe ama m ife na-ewu na iwe enidi ho nka ngwa ụnụ Ogechi agbago ụnụ 100-0 Ogechi agbago ụnụ 100-0. It is a reality some of you will still live to accept. What I go? It is a reality that some of you will live to accept. It is a reality that some of you will live to accept. Ogechi come to Nigeria. Ogechi can never come to Nigeria. Ogechi died you people and she came to Nigeria. She came to Nigeria against noise nile and ranting nile on the men on Facebook. When she came to Nigeria, your ranting continued. Ogechi knows America. Ogechi can on Nigeria. He can on Nigeria. Good Ogechi knows Nigeria. He can on Facebook. No papa. She has taken the battle to your doorstep. He can on Facebook. No papa. So, why will I doubt it when you people are making it look like when men can sit down from morning till night to discuss about a woman, when men can come out boldly, put all the armor to fight a woman as if they are fighting a man, and yet it doesn't look like they are even going anywhere defeating that woman. Even if Ogechi enter Kirikiri tomorrow, you people cannot change the fact. Look, let me tell you, Osama bin Laden is born mad. America will chogari Osama bin Laden. Where was Osama bin Laden after how many years? After of Osama bin Laden can never be wiped out in America. Because America, Ugochukwu, are you supporting her? With my full chest. Ugochukwu Malaki, with my full chest. For as long as you don't want to condemn those people, hello Ogechi, na Facebook, I am supporting her with my full chest. You have to deal with it. Yes, you have to deal with it. Yes. Are you supporting her? How many times have you gotten up to condemn all those people who Ogechi and made this thing on Facebook? But when they use this kind of words, when they use against this woman, when they make never, okay, Ogechi, it's wrong. Why he a Jamie Fedotua? Name me Fedotua. Emesine Okuga say to a poro strength. Because can even not worry upon one apples that one. Can even not worry on you, one apples no you. Can even ne puno molo imbecile, one apples neya. Can even ne puluna no melimpayanka. How many times have you gotten up to condemn those people? And I ask him, are you supporting her? So if you are supporting those people, what problem do you have if I say that I'm supporting her? With my full chest. You have to deal with it. It is a reality. You have to deal with it. What I go? Gossiping like women. I say, my dear, call a spade the space. Stop supporting evil. Why is it within our support? I will marry evil in our support. Benson don't because nda na send the angry emoji. When I react is na happen. Only chori wopu nya. You don't need to react to comment him mad. Don't react to comment anybody. Happen yeah.
onye m firu na comment here do well enough ewepụ nya immediately ịghọtago ewepụ nya immediately ndị ala jobless people for over 7 years ka unu wepụtara time na-follow ewu ọ na-agba unu 100-0 common sense unu agwabụghị unu na this lady is playing with you people. Common sense unu agwabụghị unu na this woman ji unu keep unu busy for over how many years. Unu na-agba kitikitikitikitikitikiti ị na-achụ onye gburu mmadụ nọrọ ebe ị na-achụ onye gburu mmadụ gbuo mmadụ ị ka na-akọndemu onye ahụ gburu mmadụ ị na-achụ ị na-achụ mmadụ na ogburu mmadụ nọrọ ebe ahụ ị na-achụ onye gburu mmadụ na-egbu mmadụ one ma one ka nwa ọnụ iji akọndemu na onye ahụ gburu mmadụ. The moment ị gburu mmadụ ebe ị na-achụ onye gburu mmadụ ịdụgo as guilty as onye ị na-achụ were ka anyị akọwara ụnụ ya ma because na some of you lack a sense ụfọdụ n'ime unu enwe brain so I won't even expect you people to comprehend with what I am saying. Ịghọtago ka m bido ka mkpa n'isi ka mkpa n'isi ka ịkpa n'isi a sị na ịkpa n'isi ka ije na mmụọ. Ịkpa n'isi ka ije na mmụọ. Okay, enwere m Juliet, off you go. O nwere onye ọzọ. Okay, Ejai ka obi ekwe, off you go. Hey! Can another person? Okay, ka isi go there to anaga. You got to go. Una na migale. Una na migale. Na pages ndị mmadụ. Na migale. Ogechi nọ na America, ono na achụgharị ya na America. Osi America bata Nigeria. Ka na-enye unu sleepless night na America. Mba mma hapụ kịta nọ. Ọka nọlụ na Nigeria ka na-akpụgharị unu na Nigeria. Unu nwee got ịpụta na Facebook eziga where is your sister nwoke bụ amụ ogosibo unu na nwoke bụ amụ ogosibo unu na nwoke bụ amụ ka ọwụ ọ batakwa na Nigeria since over how long na ọkwa na Nigeria na-akpụgharịkwa unu gosikwa unu how sophisticated ọdụ karịa unu ka nwee chie m ịpụta na Facebook na-ekwogbu ịmakwa na ọhụrụ mmụọ na-emechie m ọnụ aka n'ọnụ pim. I will be watching, let me know what is happening. I will just be observing. Mana, some of you, in your constant urge for vengeance, in your even vengeance for something you know nothing about, in a misbehave, see, you want to know that in a misbehave. In a misbehave, a young man in a misbehave. Yeah? All bolu na ije na comment section me again ebe na-ekwu okwu another thing because ngwa na onwe ewu Ogechi morning, Ogechi afternoon, Ogechi night. Go Ogechi morning, Ogechi afternoon, Ogechi night. Mana ebe na my comment section ebe mwa wopụta time we na discuss about another thing. Iwe bia ba ho we wuru Ogechi si Ogechi jigari se ka ebia ikwu a block wongo ebia na page ebia go chasịrị aya da akụ asị na page ya jee na page si ebe ahụ unu na-eji akụ asịrị ebe unu proof go n'ife la ahụ eme unu. I don't know. Sometimes I don't know. And let me tell you, Opana, Opogo, Bulu, Yebu, Ntineshie. Opana, Opoko Bulu, Ntineshie. He who the gods want to destroy, they will first monya hunya hana wiyala. And that is what I see in the behavior of some of you. You want to go? That unless you are permanently disgraced, unless you permanently receive that slap on your face, you cannot rest. I know you cannot rest. Some people, even when it is obvious that they are losing the battle, they will still choose to fight that battle with the last drop of Obalaha. You cannot
kpọọ mmadụ rie nsị ma expect ka onye asị God bless you. Enwere people nwelu that tolerance na ya agụghị iyi ha sị God bless you, but ọ bụla everybody. How then do you react when you first ebe ka a na-egbu ọna? How can you become angry? Dominic Mwodomo amamife ka ịmahụ. Look at you. Ịmaghị ife. Ogechi na ebe ọ nọ na-eriri akpụ. Nọ ebe ọ nọ na-eri fried rice. Nọ ebe ọ nọ na-enwela aṅụrị. Ijere na ọ na detention na language. Nọ ebe a ejego m mmemme nke izi bata. Lie ife ahụ ndụ mba. Ị na-asị m until Ijere do free from detention you will not rest. Is ọbụla amamife ka ọ na-amahụ. Amamife ka ịmahụ. Because njerigoro na bed m ọkụdụ agbaghị m AC na-alahụrụ onwe m ụla. Kelee ebe rest ahụ m enweghị ozi isi wedo. Ka for the fact that na mụ kipụrụ busy ebi ebe a nọrụ ka okpo hia na-ege ntị ife m na-ekwu na atọment gị ị na-elu. You have a lot of things bothering you. Ogechi na-achụ ka ijideta ha n'aka. Yes, Ijele ị na-enyere mkpọtụ Ijele apụtabụghị. Ijele ị na-enyere mkpọtụ Ijele apụtabụghị. I still keep busy here and all here now watch him even when you don't like what I am doing. So mụ na you who is restless nọkata na na-ekwugheri ka ndị egbuwarisi. Ọ ga-abụ na na-ekwugheri ka ndị egbuwarisi. Mụ na you ka onye nwere ifuko ka nsi wee ya asị ebe a chịrị ọkpa ga-akwasara elu oche. Ifuko ka nsi na ka nsi wee ya asị o chịrị ọkpa ga-akwasara elu oche were ekwuru ife m na-ekwu. You will not have rest. Which rest are you talking about? Which rest are you talking about? The kind of rest Ijele na-enwe. Was that not how you people misled Ijele? You misled Ijele because n'ikwu eziokwu aha ekwu na-eme. You people can never say the truth. You can never say the truth. Ijele no open efa against Zion ministry, Evangelist Ebuka Obi, who never responded to him for one day. All of you no na akụrụ ya aka. But unu chọrọ ka unu bepụta isi Ogechi for responding to somebody kpọrọ ya afa ọkpọkwanụ onye ahụ afa. Yeah? Is that not how ignorant some of you can be? Sometimes nne n'ụfọdụ ndị amụrụ m ife mmadụ ekwu but ụfọdụ ndị mmadụ woo ike ka ha mma. Ana m agwa gị eziokwu. I have studied this case wee bịa with only one conclusion. But Ogechi kwụ wee pụta ndị niile ha na Ogechi nwee program ha ebe a. Give all of them counsel. No only if you only a counsel. Give all of them your wise counsel. Advise them, condemn them where necessary. If you are a peaceful person, make peace. Kudodo n'ime ha. But the moment you decide that onye kwalori ya say the right, man onye siri ibe ya alagbawo ya the wrong. Ime ọ na-ema ife. Go with problem self. Not even these two people. Go with the problem. Yes. Imadisi people are bad. What is good for the goose is good for the gander. There's no difference. There is no difference. So in olo, in a condemn onye siri ala gbawo man onye siri riense in a Koreaka riens iyerimunse. Iyerimunse. Iyerimu nse ngwa na justify onye siri mmadụ rie nse. Iyerimu nse ili nse na ala ịgba mmadụ ọ ofife ka ọwụ onye na-eri nsi isi adịghị mma mana onye ka agụrụ mmadụ onye ahụ gọgwarụ ịbaba mba so ịmalụ na ịgọgwara ya adụghị mma ihe akụ ndị onye gọrọ dị iyi agụ ụna na-agbagharị tikitiki
kiti na-anụ ife enweghị isi. I've taken time to study all these things. Mmechakwa yuzukwa m nke J Park na Ogechi. During that period, Ogechi na-agụ J Park iyi. J Park na-agụ Ogechi iyi. Ogechi nwere a lot of things or allegedly against J Park. J Park nwere a lot of things or allegedly against Ogechi. Ịkwụwa ha na-abụkwa ha proof wee ifu nukwuru. Ikekwe ka ha na-abụ nwere onye ji proof. Ikekwe nwe onye jiri proof n'ime ha. So, how can you crucify one person? I am asking you. I am asking you. Eh? You are only taking side. You are only taking side. Now, problem is that you want me to come and take your own side, which I don't want to do in a wee way. You want me to come and take your own side of onye Goluriense, even when I chose to do other things, because you want to drag me into your mess. Some of you has been in this mess of Ogechi tormenting you people since over how many years? You want me to come and join in your misery? You want me to come and join to take part of this torment on our torment? I cannot do that. Malaki, thank you very much for bringing the name of Anambra State into you. In fact, thank you very much for making us proud in Anambra State. Eh? Thank you very much for making us proud in Anambra State. Yes. This Ogechi is bringing the name of Anambra people to go to nothing. Thank you very much. You are making us proud. We have seen a lot of things he may go to make us proud and put our name on the world map. Yes. Dalu hinne chukwu gozielu. Chukwu gozielu. Iye mekari oni imegoro eme. Dalu hinne mapu chefuo. Dalu hinne mapu chefuo. Eh? Because some of you are actually suffering. Imagine being in a bondage for over how many years? Imagine being in a bondage for over how many years? We are we are questioning Matthias, but Matthias can never give me sleepless night into in fact, when I on my camera and I talk about Matthias, the moment I drop it, I focus on other things. But some of you with so much time, yeah? So much time. If you know Ogechi na J Park na-enwe okwu. Ogechi na-akpọ J Park iyi, J Park na-akpọ Ogechi iyi. Ha na-abụ na-akọ ọnụ. Ogechi allege some things against J Park. J Park allege some things against Ogechi. A support what J Park. Mụ akwụrụ side Ogechi. Inwe problem sị na ma ha ekwu eziokwu. Ngụmụ ị na-ekwu eziokwu. Ị na-ekwu eziokwu. Ọnwụ niile ekwu eziokwu. Ị agwa ndị na-asị Ogechi na-ewu akwụ na Chicago. Unu edine dane ego ole ka unu nyere ụbọchị unu dị na-eri. Ị ajụ ha ajụjụ a. But you don't care. For as long as no Ogechi ka a na-ebo ife niile a, you don't care. The only problem ị nwere when she open her mouth to talk. And onye ka nji wee gwa, instead of supporting either of them, condemn that act which both of them are doing. Condemn that act. By condemning that action or that act, you have addressed two of them. And if you want to go personal, condemn two of them, call their names and condemn their actions. Tell them the right thing to do. Or carry her to her. It doesn't matter the reason for that fight. Fighting is fighting. It doesn't matter the reason for that fight. So you have to condemn Inogwa. You don't have to say, Nemeka had the right by Emma John Ola, Tiaife. Mana, she goes here the wrong by Emma Favola, Tiaife. On all the same Mola and Itife came in these two cases. Two of them were the same damage. So, Kerife Batari Jew support Unkofonye.
condemn one konye ọzọ ajụjụ ya adajụ onwe gị. You love this person and you hate the other person. I don't have a problem with that, but don't forget that we must not all love the same person and we must not all hate the same person. Or if now we face between one and so even na-enweghị iwe ebe nnọ wo na ma abata na side unu, I can't do that. Ebe olileanya jere ime arrest na classic munish ka o ruola ebe ahụ meghepụ ọnụ wee kwuo a lot of things ndị otu unu na-akụrụ ya aka. Did you condemn him for one day? Well, no, my brother, you went too far. Did you condemn him? Anything capable of Ikeji Ogechi, tinye behind the bar or throw yanga or boyebo is support or yeah. Because ni hate Ogechi. E makwano no nya he like na ma like ya. If una no. You want to go? So that is where ụfọdụ n'ime unu enweghị brain mana unu chere unu nwe brain. Unu nwere emotion and sentiment. Unu abata in a sensitive matter like this. Bụbatara na ọgba aghara n'etiti ụmụnne anyị. Ụbọchị unu ya amụ nke ya awụ unu mụ ọgbata ọgba nya obido na your side wee kwalụ wee fụ ka damage ya si adụ. Wee fụ ka damage ya si adụ. Amarugo m ife kpatara na since nji wee bata na Facebook I've refused you people toiling me around this because I've watched what is happening at this Facebook and that's why whether the even will make sense to you or not, I rather choose to stand there. If I am correcting anything, I will stand there and correct that thing. Moving away from there, you people will mess up that person. Look at what you people did to J-Pack. You reduce that young man to zero. Look at what you people did to Olilanya. You reduce Olilanya to zero. Why if you short unu mezu ko am hapu unu unu menya Chineke ayekwe jenu no work ahụ unu na anu na page si ahụ unu na anu buru mi esi na my page pụọ mana onwekwa ife dum chi ikwu okwu I will say my opinion and then will right ikwu my opinion. Ịghọtago n'ife ruolu n'ugbo analyze about the case ogwewuru n'ọnụ akụrụ ọnụ kwo ka akụrụ ọnụ ka akụrụ ịkụrụ ma ọnụ nkọ gwara ịchọzie ka igosi nri nwe power. The best way to show na onye kpọrọ iyi is wrong is by keeping your mouth shut. The best way to show na mmadụ accuse you wrongly is by not accusing that person at all. If you want to demand somebody to prove allegation somebody nyere bino, do not even level anyone against Onya. It is not difficult and it is not a rocket science. Otherwise, you may want to manipulate all of us with your emotion, which people like me will constantly resist. I will resist it. Ogechi may not be a saint. The people you are fighting to defend or protect, they are not saints either. Yes, I had an encounter with Mirabel. If you see no apota, if you see no apota, she did not even hide it in Upo. She was exhibiting the okay. Ndenase na mma muta nwadu ko oge. Ono ya muta nwadu ka Mirabel. I want to see how you are going to handle her. I want to see how you are going to handle that lady. The worst part is that onye take your side. David Bryan arrested dan onye uno na chosinsi. Iwe chowe zuge ya arrest. Ogechi ko na achọ ko arrest ya since over how many years? Una arrest mwe. Owo mo wa we zugo ke ya arrest. Okay, we feel will confirm Obo. Confirm Obo. Sent. You know she's not a saint. Saint Michael. Saint David Brown. You know she's not a saint. Angel Michael. Onye nsọ eduru nsọ ngozi iwu ngozi iwu anointing ebe ahụ ị nọ kịta ị na-amụke ka kpakpando. Ị na-achọ ndị wu saint na ndị ahụ saint. Ị ya amụta mmadụ ka una ni piugari na-achọso ndị unu ya recruit. Ebele emewu ndị unu na manipulate ife all that woman unu na manipulate. All that woman unu na manipulate ka ebele na ebelu.
ọ bụrụ ife some of you bịa ka unu mee njụ na ụnụ anyị eme so onye chọrọ ka unu manipulate ye unu na manipulate ye ọ bụrụ mmụ ka unu ya manipulate because I'm old enough to know the truth. I'm old enough to know the truth. Mpụta ebe okwu na-ese o wee wụrụ na akara mmadụ na-anụ ọgụ onye ahụ wee bunye bọtụl wee pịawa bọtụl wee jebute mma kedu ife na-ese mpụtagodo edebegodo m ụnụ na-abụ bifo ma ekpere ụnụ na-abụ ikpe akọndemgodo m ụnụ fọ ije bute ngwa eji anụ ọgụ ụnụ ahụ ewere aka n'ụba mmasị onye mma nwaanyị ji jebute mma hapụ onye jebute bọtụl maka na bọtụl anyị eji enwewu mmadụ mma anyị eji egbu mmadụ. I am trying now to explain better to ụfọdụ ụnụ nwere ọgwụgwọ na ụnụ amaghị eziokwu. The only thing is that you have taken your side and you hate this person no matter the kind of message that is coming from this side. You will never hear until your bitterness consume you. Patapata. Eji wee sị na ọkụkọ ntị ike na ọkụkọ ntị ike ya n'ife n'ite ofe. Ọkụkọ ntị ike ya n'ife n'ite ofe. Isi ya elu ho n'ime ite ofe ọha n'ife. Ọkụkọ ntị ike ya n'ife n'ime ite ofe. Epụta ebe mmadụ na-abụ na anụ ọgụ. Wee ghara ọgụ eji aka anụ onye a wee lachapụ ọsọ wee jebute mma onye a wee lachapụ ọsọ wee jebute bọtụl kama ị ya condemn the act of ha nwee ije bute ife do capable of igbu mmadụ justify ofu onye condemn onye nke ọzọ anyị ejechọghị ife n'isi ife ka anyị ejechọghị n'isi hịrị anyị nọ nso jee jụọ ya ụmụnna ya ọkwa inwekwa chairman ụmụnna ya na alụ tata jee jụọ chairman ụmụnna ya ejụchazie ya send ya inbox ka m unblock ọgụ ịghọtago ejụchazie chairman ụmụnna ụnụ bịa inbox zie nsị na ejuge na confirm luge ka m bezie unblock ọgụ unu kata ị na-ehe etu onye kwụ na ya anụbụghị ọgụ ọrụ n'iwu ụfọdụ n'ime ụnụ wuru chief judge ụnụ ya atụkata mmadụ nga out of emotion and sentiment ụnụ ana-atụ mmadụ nga instead of you to look at the fact ọpụtago instead of you to look at the fact and be factual ị na-adụ sentimental. You even have problem with me and Ogechi is a picture nwere onwe anyị aṅụrị na anyị furu onwe anyị after a long time. You even have a problem with that. You have a problem na Ogechi bịara event na Nnewi I feel each other ịchọrọ mfu ya ebere m akwa oge amụ ahụ na-amụ ife na-enweghị iwe aṅụrị ya ha anyị na-enwelu ebe a wife na-afụghị ụfụ esi na ọha amoosu ka ewu esi na ịha amoosu na ịghọ wuchi ebe obi aṅụrị mmadụ na-afụghị ụfụ mfu Ogechi agbafere m si pụọ ebe a achọrọ m ịfụ ya ebe a si ebe a pụọ Okay, Evaristus Ife Sinachi, let me reply to your message. Ki wee ghọta reason nji wee gwa na condemning the act itself is better than taking side. Because mgbe ahụ ị na-achọ ka ị take a side, you are being emotional and you are bringing in sentiment. Yes. Now, esere Ezgo Global TV mba keludari your comment achọrọ m egwu ke comment ga achọrọ m egwu because ana m prefer onye ya bịa dey something rather than maybe ebe a na-ede nonsense anyị enwe sense
ịghọtago o nwere kọmentị m chọrọ ego oke ezugo global tv ndụ ka ịgwa ife kọmentị a ji apụ okay ezugo I am your fan of the truth Oge went far involving some innocent people because she wants J-Pack good friends to hate him. Now let me tell you something kiwe marana judging with emotion and sentiment is not good. Mbogo na-aga n'iru J-Pack is sensing that the people who may expect to join him and fight Ogechi that they are not coming forth. He came for me. He went for Ijowa. Odalu Igwe Credo tipia. Odalu Tezi Empire tipia die. Odalu Egbu Igwe tipia Egbu Igwe. Ineke Pontio. All these people okotosichala because we refused to join him. Can you tell me our crime against him? Can you tell me our crime against him? Can you find me? Can you find me, my brother? I think it's hard to think I will make a Gabaniru. Yes. Can you find me? The only problem here is that Abulom Bebioko and the Jowa Abule Fanyoba and the Desert Empire Abulo Aqua Makanandeni no Gechi Polu Mwelego Manandeni de J-Pack Polu Mwego. So nobody should even consider every single thing J-Pack said about Egbe. Let me talk about Egbe. Ono Nihu camera accuse Egbe upon no man Egbe na no one no maze. On my camera, accuse Egbe of eating a munye mother. Accuse Egbe of all manner of things without minding Egbe with family. So, Kelife Oji can you tell me his aim? If una reason unji we sego, ikporu J-Pack idebe. Ikpolo Ogechi idebe iwe gwa ha no na ka anu ogu a personally happy ikpobata ndị no ilu onwe fa na got even na-ekwu kita you cannot condemn one and leave the other. That is where I say no and I stand by that. I am not against you condemning Ogechi. You can condemn Ogechi, but the problem is that you cannot condemn Ogechi for doing the same thing that J-Pack did. Is not possible. I can't accept that. I would rather tell you, stand there, let me stand here. But if you want us to come to the reality of this case, I will tell you that Ogechi is as guilty as J-Pack is. And J-Pack is as guilty as Ogechi is. Because they both did the same thing against each other. Now, you will bring them together. You will caution them against another person, if I have a then you will make peace between them. That's yeah. Or sentiment. You are being emotional. You are fighting the battle for the rich. Yes, that is what you are doing. You are fighting the battle for the rich. The Bioko has all the money in this world to fight his cause. If he is not as aggressive as most of us here, then tell me, can you have a problem now? Apokoko has everything it takes to speak out for himself. The same thing with every other person, Apollo. But the only problem is that somebody like me, somebody like Ijowa, somebody like Desert Empire, somebody like Igwe Credo, somebody like Kelafe, somebody like Kelafe, collected. In fact, a lot of people collected. Even Ugo, Ogechi collected overdose. They even threw stone to a lot of people, which I don't want to call their names here. All those people collected.
but a Jerome police yaga, a home convoy, a home factory scattered here and there. We demand the same justice in our Sotalu Bediokofa. Yes, because we were all people different, separate from problem, but they all brought all of us into it. So you can only caution two of them. You cannot take side. You cannot be fighting for injustice. You cannot. You cannot. You cannot be shouting for injustice. No one 50,000. No one 50,000. And when they say put on 50,000, what's it? Batalo need you 50,000. Show you where. Imagine 50,000 last month. Ejuni ye. Onya we be low wese. On a ku na mo na 50,000 last month. Achomi ye. We are last no na 50,000 5 months ago. Joy no nyego nyeye. Oku kita obibo onwe. Okodro ka agbari ya now. Imagine 5 months ago. Feel na me demand na me mo right e be ask for nke na jem. Generally nke you. E chozie ke gwam na nke udo as important to you etu nke me so important to me. E moro na ayo ko. You know where to do now. You will arrive at Eben Nature. So, for the fact that some of you don't want to tell yourselves the truth, stop coming to my inbox, stop coming to my comment section for your own good. Those people you are supporting are not sent. Those people parading Ogechi for sharing Otondem Mado are busy sharing Otondem Mado, including Nkeha perceived to be Ogechi. How do you want me now to condemn Ogechi openly without condemning those people? Now, if I bring those people on Facebook, can condemn one. But the difference there is that Ogechi is my friend. I can easily pick up my phone, call Ogechi, and discuss things with her. If you expect me to bring it on Facebook here, you are joking. You are joking. If I can communicate with somebody, why will I choose to address that person through Facebook when I can easily open up a conversation between Munonya and Etuaka? You simply want me to come and that is why in Juweba, during the time of Ifanyoba, I knew what they wanted. They are not seeking justice for Ifanyoba. That is not how much they love that man. Say something good about that man, they will come and criticize it. They will even come and level Okutopa allegation carrying Ogechi or Nisie. They simply want me to come out on Facebook and identify so that they will use it clearly to say, yes, Ezugo now versus Ogechi. Wisdom is profitable to direct. They are not against that act itself, but they are against the person who committed that act. They are not even targeting that person to correct that Ifa, but they are targeting that person to have no opportunity to get that way baby you. You know what I do? Otherwise, where you are, there has been a lot of issues about Ifa which they treating on Facebook. Go and show me your comment. That you genuinely love this man. You cannot show me. But to name a program market, go myself on a beer bar, you're not commenting nonsense. You're not commenting nonsense. So say far we feel no ekubena make fa nyoba. Mba chọrọ ikwe mmadụ nọ na somewhere we make video, we claim more. No ndị nwa no melu kwuru that thing. No they speaking for so and so people. We kwuo mmadụ etiko n'isi na nnewi na eme nka. What did you say? What can be worse than denying a man a burial in his hometown? Onye ahụ pụta kwuo ye pretend ya boye ndị ọzọ si na nda kwurie. Why no they speak out of his own hatred or conceive n'obi? Kele ife ikwulu, you did not say anything. And this is the same man you claim that you love so much. I know your games. I know
your games. Play that game maybe in a play. When you bring it to my doorstep, I will teach you sense. I will teach you sense. Ogechi is not a saint. All of you are not sent. So why should I abandon this devil and come and stay with this devil? I will rather stay with the devil I know rather than going to stick with the angel I don't even know his or her intention. Yes, it is as simple as that. So why do you want me to come and align with you to fight the same cause you are guilty of? Manonata like Ezioku. When Mirabel came to me na inbox, I simply advise him. Can I advise him here? Mwese my sister. Can look at this thing in a kuno Ogechi share no si we pata. Ogbara ngbacha mu mwese here. Can if such thing remain on your phone? That is not even on a marokedo. Can if in a delivery on your phone? I gave her advice which she could have simply taken, but she refused to take it because if I shall deputy Ogechi be here, Kanyana, one young way, Emzo paracetamol, where Mawaka and Newu. Such kind of bitterness and hatred among Igbos, and you people are supporting it and taking side with it. Call a spade a spade. It is very difficult to call a spade a spade. But when you do that, you will be glad that you did a noble thing. You may not know what you have done today, but posterity will always be fair to you. Yes. Condemn me for joy when you see it. It doesn't matter. Oh, na mpoga asio kanko. Mwe shoputa na nje mayono na kesi doro na mma pasha. I won't say anything about it at all. Emeshie mo no gafe. Simple. Manowo no he. How can you bring two people who committed the same offense and you want me to start treating one as partial? The only difference in this case is that one is my friend, one is my friend. So, since one is my friend, the one you are even trying to defend is not even your friend. Don't even have any relationship with Onya. You don't have any relationship with Onya. So what stops you from saying the truth between two strangers? Two people who are strangers to you. Ogechi is a stranger to you. Mirabel is a stranger to you. Madam Justice is a stranger to you. They are all strangers to you. So it is even easier for you to say, medewe ni ifu unu na-etendi Igbo no. Oho fonye na-etendi Igbo no unu na-etendi Igbo oho one person na-etendi Igbo no na-etendi Igbo ikwu onye etu a. Only little or few people will come to tell you something wey possible because one man generalize the whole issue. The other go. So among able unu si enweta stance unu si enye this kind of judgment unu na ade enye. Ogechi iwu nka. Okay, kita are ka mfowara comment. Keda ka mfowara comment ka mara ebe comment kwụsịrị. You other go comment na area be basis. Ha dore ma afu ya. Comment juru ri eba since amodore ma no ka ba mfudebe new comment eba. Amodo na ka na drop the comment eba. You other go. So ovive na agwadewo no wo. Akudo, I will read out your comment. Ezugo, continue supporting the devil, you know, good for you, but can you kindly tell us where you guys are hiding the woman running us Abiola? Then if he goes himself in imo shame, because only with shame you will not write it. If you say you are more sophisticated than we are, if you say you have more contact than we have, why can't you go and fish out Ogechi? It is a simple task. I'm asking you.
Why must you ask me ebe Ogechi no when you have what it takes to fish her out wherever she is? It is a simple question. If you can't answer it, then I've gone no without a direction. How can you be asking me about Ogechi no? You should know better. Yeah? You should know better. You should know better where she is. You shouldn't even be asking me. You should know better where she is more than me. Yes. You should know better where she is more than me. Do I know where she is? But you should know. Because you are the one who have all the contacts. You are the one who have what it takes to bring her to book. You are the one who have all the connections they win in Nigeria. Yet you are asking me, and when he feel mine, Ebo Gechino. Yeah? Oh no, born in America. I said, "Emma Hebron, no, in a country very far away." But on cow no, Nigeria. Ogechi ka tiriguna state of confusion, even in Nigeria. Oh no, in America. It's in America. We nka no obiakwa na Nigeria. Ntu ahụ si weti na Bulgaria na America. Usikwa weti kwa na Bulgaria na Nigeria. Ina agbagari. Ina eri onwe gi igbugu. Na business ya gbasa ho. It is not your business. These are two people. Na anu ogo. They have said unthinkable things about each other. I've repeated it before. They have said unimaginable things about each other. It is very easy for two of them to swallow their wounds. Necessary people are caution her. Caution her. Only know where ife Hana Abune made wrong. Let them know if I had a mad wrong, and they will stop it. But it will be so bad and I'm why when it's Zohi. If you can make an Zohi, Sissy Chota, Mwemeka Kebu, why they pay man. Either way, they pay man, Uno. Either way, they want Mama Nuno. Yeah? Either way, they want Mama Nuno. Either way, they want Mama Nuno. Mana na acho onye enusi no be John ka egbuo. Egbuo deri egbuo onye enusi. You ought to go. Egbuo deri egbuo onye enusi. I have very difficulty understanding my message. But one day you will. You will understand this message someday, but not now. But open me, I got it. Or if I'm analog. I repeat again. Don't come to tell me, hello, Ogechi Kebuo, support Ogechi Kebuo, because I cannot do that. Ogechi is my friend. Ogechi we for Joe on Eme. It is left for me to caution her behind with phone call. The other people, they are not my friends. You gotta go. They are not my friends. Some of them has never even been my friends before, if not all of them. You gotta especially the fact that Nigeria Igbo Ojo. Can you well to do? Manangonga follow ni ifo keke melu kokonkwa melu. Ngonga follow ni ifo keke melu wifo konkwa melu. Ijisi ike na achu keke ke egbuo. Akudo ni football di female onwe. Liwo onwe gi igbubu. Ogechi na ebe ono kita anguru Hollandia you got. Enoleba na akwugari na comment section na aka onu. Okay. Ebe ono Ogechi no kita. Akpo ebe Ogechi no. Or ebe ono Ogechi no kita. I can tell you that no Ogechi na ebe anguru Hollandia you got. You gotta go. So, can you see here? Ebo no ma. Ebo no. Okay, ebo no. Show me my bono. But I can tell you categorically clear that nebo no Ogechi no. Ogechi ka umma.
or too difficult for you to understand? Eh? Or too difficult to understand? Okay. You wanna go? Jenu Shove, oh no, you people know it all. Connection unu nwere owo apie eko. So Jenu Shove, Shoba na eko unu nwude ndala. To bless people. Ogechi ka unu nwere unu na ala. Bitterness. Okay. Chinedumu Chukwunedum. You have overstayed your welcome here. Ban Nedum from all live stream. Confirm. Case closed. It was a fake account of Bataketa in order like this. In Enyo. Martin Mbadoga. Ban Martin from all live stream. Done. Case closed. Piam. You other go. Nenu. Akudene. Ina na-eru anya ọkụ na Ogechi na-agba GLE na America. Are you aware na ọ na-agbakwa GLE na Nigeria here? Ị na-eru anya ọkụ. She can't work 16 hours. Continue working 16 hours for the rest of your life. Ejenas Wike. You are working 16 hours. Continue working 16 hours. Mr. 16 hours. Mr. 16 hours. In all 16 hours. Now we put our well. Continue working 16 hours. Ogechi is America, be Nigeria, Ebia Zwike. Mike will be because Adro it doesn't ever he get enough. Oh, I have to give you the it does not so do. Eh? Ma even emekusi jimegwu in on America. Come on, obodo na you know can allow 16 hours. Eh? Robo 16 hours. E ya lugido 16 hours. Lowest 70 years. E can allow 16 hours. Or say can nkosu n'oge. Na allow 16 hours. Fugitive. E ya bia Nigeria. Na allow 16 hours. Ine ebe akwa na Ogechi na agba GLE in America. Emana na agba GLE eba. Emana na agba GLE eba. John Debia arrest your motor driver. John Debia arrest your motor driver Jebue. John Debia arrested Debia arrested a classic munitions. John ha motor driver na anya. And I run 16 hours. you are working 16 hours, but she's not working 16 hours. You equally sweat ya hell lot than 16 hours. Yeah. Lower 16 hours. Amanda. Opa kweli. Opa kweli. Opa kweli. Ọgbasa kanotu je buru kanotu nke mma da asaghị ya ha na m like ịda asụ dịgo the moment ị gọrọ iyi ya blọk ọngụ mana ha ezi ha gụ iyi nọ na ife ị na-ede ewu ife mma da asa ana m asaghị ya mana ịgọghị iyi blọk ọ mana ịgọghị iyi wụrụ ha asa ife a ka ị na-ede mma da asaghị ya she's not even a nurse. Who cares amamife na-alụ. She's not even a nurse. Amamife na-alụ. Who cares if she's not a nurse? Amamife na-alụ. Amanangwa na ohi ka ị na-ezu. Yes. Ife ọnwụ na ọ na-alụ na America were enwe ego. Although different from nke ị na-alụ. Yes. Ife ọsọkwere nya were ife ọ na-alụ na America were enwe ego. Yes.
Okay. Onye inbox ma ewe n'iwe o. Ewe n'iwe. Ka m chọọ akaụntụ o. Nọmba ị na-akpọ kịta ahụ nọmba m ji. Ka m chọọ akaụntụ o. Kelee ebe. Okay. Ka m derugo. Nwe nwebere ndidi mma ahụ blọk kwazi oketa mma ahụ blọk oketa ịghọtago amamife ị na-alụ kedu ife ị na-alụ mụ na gị nwanne mụ na gị ọ na-alụ ebe ahụ ka ị ka m na-esi mana ife ahụ ịgwa m ị na-alụ n'ife ị na-alụ so ife onye kpọrọ nkụta ọza Ogechi gba nọọsụ ka ọ na-alụ na Amerịka nọọsụ ka ọ na-alụ ịghọtago so ọ gbasaghị m Ogechi sịghị nọ na-alụ nọọsụ na Amerịka in fact Ogechi gbago n'onwelu factory ọ n'okweta because amụọ m ife ngụnwa na-alụ gụnụ ka ị na-alụ eso m ga-eji ọrụ ebe ahụ ị na-alụ ife dị important wụ Okeke jechaa amị ka afụ buutue ọ mgbe oke anụ m ọnụ dụka ọnụ ekpere ebike makwa ọ voice ya ọ mgbe Okeke jechala amị ajụzie ekele ebe buutu ya nọ afọzi buutu Okeke like etu o si wee bata weda na ọ na-alụ nọọsụ ọ na ọha alụ nọọsụ ịghọtago golu Mercedes GLE ịghọtago Mercedes GLE that one mat ụga ife moto ahụ nọ kịta na Nigeria is almost 40 million ịghọtago 30 something to 40 million ogorie short driver wee burie mụ na ya obi Amerịka kedu ife nji ife Ogechi na-alụ na Amerịka eme ọlụ ọ na-alụ na Amerịka wụrụ ọlụ ọ na-adị iwu ọ dị iwu Amerịka ndị Amerịka jide ha kpee ya ikpe simple ị na-asị m na ọhọ ivu na nọọsụ what is my business what is my business na ọwụ nọọsụ ka ọ na ọhọ nọọsụ ana m ajụkwa ajụjụ no be their mate na first lady achọ nka ngwa onye 16 hours ka ọ malụ nwanne m achọrọ ka m gwa onye 16 hours ka ọ ghọta ka o wee ghọta level of ife anyị na-ekwu ị na-asị she cannot work 16 hours ị yara elikwuo 16 hours ya ị na-arụ ọrụ ya ka ọ wee tacha afụfụ 16 hours ya another person erie ya ekpe okay ọ sịrị na Nigerian people she go dey buga for we know how it was here she bought GLK for auction send home dey buga for na GLE $6K Madam Daisy okay Akudo nwanne m all of us go na moto na America we have all bought cars from America and we know ogorie $6,000 babe jee na calculator pialum 6,000 times 165 mba 6,000 times 170 ego ne mba 6,000 times 1,700 $10,200,000 $10,200,000 okay now onye na-ebe ama ego na-eji agba moto ọnwụ na-awụ from 2015 up gwa Akudo n'igoro moto a $6,000 which is a lie which na na moto ahụ na ihe ego ya anything less than $10,000 na America which is a lie anyway but let us assume that no go $6,000 which is over 10 million then we make shipment here we make clearing here somebody gbakwa nwanne anyị nwoke a na ego atịrị na moto a achịwa na 20 million nwanne je hapụ n'okwu ahụ nni
okwu ahụ nni. Even if na auction, what about shipping and clearing in Nigeria seaport? Emekus happen on her. Emana. GRE. At this time Ogechi bata Nigeria, onweghị ife ihe eme moto ahụ ka moto ahụ kwụrụ n'aka. Ụdị ebe ọsọkwụrụ ego goe na America. Onweghị ife ihe eme moto ahụ ka buying, shipping and clearing na Nigeria ka moto ahụ nọrọ n'aka less than 20 million. Although possible. So dogbu merie hapụ na anya ọkụ na ọhụ onye unu kpọrọ asụ na asị ya nwụọ. Mmadụ agha nwụkwụ maka na unu kpọrọ ya asị. Now, Akudo, having said this, I want you to tell me, Akudo Onyebeke, Mr. 16 hours. I want you to tell me, Onyebeke, I want to go there tomorrow. Come from K-Park. Mr. 16 hours. Show one family. I want to go there. Come on, K-Park. Hi, Chineke mekwala mmadụ ebere. Chineke mekwala mmadụ ebere. Akudo nwanna, Akudo nwa mama. Odogwu Akudo. They talk out of jealousy, and that is why na ha na-ekwu for the ife ha agụ ife ha na-ekwu ọnụ. Like you need to ije tukwuwe na Ogechi na-agba GRE. Ị na-erusi ya anya ọkụ all round. O kwesịrị na ife abago na anya ọkụ all round. Ife abago na all round anya ọkụ. Hey, for God's sake, must you even condemn GRE Ogolo? Does it matter? Or GRE and Esokwu? Are you saying that no Ogechi bought ticket in America, Batara Nigeria here? That no Ogechi even a go to na Ojuwe Batawa? I want to know what the problem is. I don't think no when Bob no capital oil and gas. No one na make any meaning unless they baram na kumonye unless they asenketa ezugo juaku onyewu ebuodike one of Ebonyi state oni yasem juaku onyewu onwa na-etiri ola one of eza ewe mkpaku sayon nketa we sie akubiko kele onyewu onwa na-etiri ola one of eza akwasi mmụpụta akpo na onye park G garden abụ park Range Rover Sport park GLE 2000 and gonna asim okay o ife ameluli onye aji wee na-ene ni GLE Ogechi na-agba anya ifuru ya. But ị na-asị m na nwanne Ebonyi steeti ma ndị Ebonyi steeti one bi n'okpuru eze ahịa ebe a makwa ndị Ebonyi steeti one bi n'okpuru eze ahịa they are more than 2,000. In fact they are more than 3,000 and ha ncha niile ewu ụmụnne akụ because onye Anambra steeti ọ na nwanne m ịghọtago. So gwa m moto ya na-agba bayi sị m na akụ Zion ma moto ahụ moju akụ na akụ ya confirm na moto aka ị na-agba ikwughe afụgo m nke Ogechi na-agba I've seen it. So gwa m maka nke ka ị mara ụlọ ife ị na-anya ọ ife a ka ọ na-eme mbupụta Highlander m onye nweho today motorcycle akọba ya ọnụ. Why should we be entertaining such kind of things? Why should we be entertaining such kind of things? In where go GLE, you don't have any business eko GLE on. Etu onu nya asikute. Osokwenya wona ndị mmadụ na mmadụ nyachasịchara ya lesi ya. Inwe ho GLE, inwe ho right eko ya ọnụ. Unless ni nwere nkeke. I'm not jealous of what she is driving. I want to tell you guys that she makes so much noise that she drives GLK. Anyone can drive more than that. Simple. In Anya more than that, not anyone. Allow that person driving more than that to come and talk to us. That is the problem. You want to go? If you open and go, ahongo. Nanya more than that. Kelo queen will put an ekwu na GLE. Ekwu GLE na kwo. Ekwu GLE na kwo.
ịpụta na-akọ GLE ọnụ onye awụ ofufe na-agwụ the thing na-abazi na bitterness the thing na-abazi na bitterness ekwuo maka moto ekwuo maka egwu a na-agba agba ekwuo maka ife okwuru ebe a ekwuo maka ife okwuru ebe a hapụzie the real issue with the problem. Yes, now eposturu video ebe onye nya na-enwere okwu na-akọ ya ọnụ ụfọdụ jekwara ebe a na-akụkọ oge ọnụ. How do you people want me to start even reasoning with ife unu na-ekwu? How do you want me to start reasoning with ife unu na-ekwu? It's a GLE baby. Ịghọtago etu a nke m si wee dee ebe a ọwụ nna asị gị n'elu pụta n'ụzọ babe pụta n'ụzọ babe pụta n'ụzọ. Nna asịzi is a GLK baby iwewe iwe. Kedu ife na-eweghị iwe? Is it not a GLK baby? Is it not a GLK baby? This is a GLK baby iwewe iwe. Ise na nna ekwe nwa ya ekwuo na mụ nwere ọ ya da afụghọfụ nke mmadụ. Nwa ya ikedu ife na-eweghị iwe na nkwu na mụ nwere unless na m ekwu na mụ nwere why na m enweghị. Mana ọ bụrụ ha na mụ nwere enwe m right ikwu na mụ nwere ma achọghị ikwu is a choice. N'isi na Sabinus ha na-eme ha post nke ha ese ha congratulations. Sabinus ha na-eme ha go nke ha post onye ese ha congratulations ha ebu isi one from us. Mgbe Pela goro Toyota Spider Pela post rie congratulations na-ada ebe niile. Mgbe Pela golu Toyota Spider o postu ihe congratulations na-ada ebe niile. Ogechi gozie GLE post onye this is empire. You have been supporting Ogechi for all the insults she has been insulting people, including sharing it. Those who need justice from her should also include you in this case because you are supporting evil. Berakwa. Anya mmiri. Anya mmiri ya apụghị n'anya. Anya mmiri ya apụghị n'anya. Anya nke ya apụghị n'anya. Ifubo ife. Ana m support for insulting people. Ndị na support wo ngozi ka ha na-agozie. Blessing ka ha na-enye. Blessing ka ha na-enye. Ịghọtago? Mazimus Patrick onye mfegharị Dubai yesterday, South Africa today. Karaka. I drive LS 600 and my wife drive LS 570. My brother Aisha onye manono. Okay. Outside this GLK, there, I have Lexus 570, I have Mercedes S600, I have Toyota Land Cruiser VX bulletproof, I have G-Gas Brabus 2023 model. Driver. Akudo kwa igota moto mgwa gasara go n'anya. Akudo igota moto mgwa gasara go n'anya. Ono so na Facebook kwuru na-enyegharị mkpọtụ onye ọ na-awụ billionaire and millionaire na Facebook. Abịa in real life onwe onye ji wan kobo chichi na-arịarị nwere onye ji. Mana ebia na Facebook onye ọ na-awụrụ ọgaranya, onye ọ na-awụrụ ohimiri na Facebook. Nwe ego. Philo Brown, thank you very much. My stand is, if you must condemn Ogechi, which I cannot tell you not to condemn Ogechi, but you must condemn the same people because they are guilty of the same thing Ogechi is guilty of. It is simple, and that is my stand. And that is my stand. Outside that, your hatred on Ogechi cannot change my friendship with her. Even yesterday, Ogechi, if you yesterday, I cannot hate her because you hate her. It's not possible. Yes.
Akudo, you go explain tire, no evidence. You go explain tire, no evidence. I only have 2 cars in America. I can't drive more than 1 at a time. GLE baby. You are just Muma with 9 cars in Nigeria. I have 9 cars here. You other go. Okay, we 2. In will AS 570 and LS 600. Muma with 9. No ka you no mba for ya for we man ndem were onu bully mmadụ bully onu back onu enyebe mkpọtụ. Respect you will look at if many of you na akọ ya eba ọpụtakwa fie kịta akọgwara gị iwe. Look at if so many of you ya bịa na comment section na agụ ọpụtakwa gọgwara gị iwe. So I caution onye gọrọ iyi, caution onye gọgwara iyi. I condemn mmadụ na abụ na anụ ọgụ. Ịghọtago ọgụ ahụ ka I condemn. I'm not Okeke or Okafor. So for as long as you don't want to condemn both parties for doing the same thing which you are condemning, they are doing exactly the same thing which you are condemning, then count me out. Count me out. Or not possible. Count one out of it. If you can't condemn both parties for doing the same thing, exactly the same thing. Hello? You ought to go. Bebe na akwa ka ono ya dị ebe chọba na Ogechi ono bịa na page m bịa na-achọ Ogechi chọba na Ogechi ono bịa na page m bịa na-achọ Ogechi page m oyiri unu ebe Ogechi nọ onye unu ebe Ogechi nọ. But one thing is sure, you ought to go. One thing is sure, and that thing is will yezu ohi kwụrụ n'enwe na-akpọ mmadụ onye ohi. Ọnya problem nwere with ndị nwa dibịa na-atụ mmadụ na-alụsị. Ị na-agwọrọ mmadụ ọgwụ ka o wee jekwute wayo. Ịghọtago? Ị na-agwọrọ mmadụ ọgwụ ka o wee je bute wayo. Onye a jegwuo wayo, egwurukwa wayo. Ife ọ na-eme ka emerie. Ị bịa na-alụsị ịbịa kụọ ọfọ n'ala. Afọ jee gbuoro m onye a na-akpọ Okeke Okafor. Ego ịzụta n'afịa. Ego ịzụta na spare parts. Ka Emeka na Jewi iwe je ịtụ ya na-alụsị. Ịghọtago? You are guilty of the same thing onye na-achụ. Edewe ọfọfọ eti wunu na-abụ. Ọ wụrụ ha na-efe ahụ ị na-achụrụ ya ị na-asị n'ọdụrọngụ ewunite ọfọ ya etiwu onye ahụ. Ọ karị ihe etu a. But if you want me to hate her because you hate her, you are a joker. I can't. Jude Dulu. Zuzu go to ebe first because na ebe ahụ for ndị ala. Off you go. Ebe abụrụ for ahamazu ndị ala. Ala na-awụghị ijewe na nke Mampasman na Oraifite. Iru ebe a Mampasman agwọ gị ala. Ebe abụrụ ebe a na-azụ ndị ala. Ịghọtago ahamazu ndị ala ebe a. Ala nke ụka nke ijewe na nke Mampasman. Mampasman na-agwọ ndị ala. Ịghọtago iru ebe ahụ ọkụọ chen pesanata gị ala nwere onwe gị. Ịghọtago so mekwukarị ona if na na-eme broadcast no ilu onwe don't come there and tell me Ogechi this Ogechi that. I block you immediately. Ịghọtago do not try to push me into hating Ogechi. I can't hate her because she has not done anything wrong to me. Yes. Ịghọtago she has not done anything wrong to me, so why must I hate her? The answer is no. Talking about the case not at hand, those people who are chasing Ogechi are as guilty as Ogechi that they are chasing. So if I must condemn Ogechi, I must condemn them. Nevertheless, don't forget that Ogechi is my friend. If I have to talk to Ogechi, I call her on phone and talk to her. Now Nongoma jekwa talk what sense to ndeni. Ọ na-sponsor ndị na-eme eva okwusisi ya na ụmụazị be anyị niile ọkwa onye na-achụ Ogechi no level allegation on somebody
nọrọkwa at the point of arresting Ogechi na-elekwa accusation he cannot prove n'isi Ogechi apụta echi na-ekwu esoro mpụta bụ ịbịakọ ịfa ebe ijere arrest mmadụ ka ọ bịa prove ife okwuru you are there alleging something you cannot prove akpọ ọkịta agwa wepụta evidence nọ na sponsor ịfa ọ wepụta evidence na ogbuo na ụmụazị baa ya one ihe wepụta mana ị na-achụgharị ya ọ bịa weta evidence bigonu I think I'm going to end this broadcast here ụbọchị taa amaala anyị mma daalụnụ ndị nke m let us keep our finger crossed ịghọtago ajọs nchọ ka adres ya ndị a ịghọtago onye nwee ntị ya nụlụ o nwelụ ntị nụlụ o nwelụ ntị nụlụ you cannot recruit me isi m siri ike isi m siri ike you cannot recruit me isi m kpọrọ akpọ karịa isi ụnụ ị na-achụ onye ohi jide na onye ohi jide na onye ohi jide na onye ohi jide na onye ohi ebe ahụ a na-achụ onye ohi ahụ ọsọ pịa ịmarụ foonu mmadụ na-akpa ịmarụ foonu mmadụ na-akpa nwekwa boldness na-achụkwa onye ohi ahụ ị na-achụ onye ohi nọrọ ebe ị na-achụ onye ohi mmaghalụ mmadụ foonu ya na-akpa dụkwa bold enough na-achụkwa disem onye ohi na-achụ alaka agwụ ọha alaka ọwụ na what else ka ị ya akpa ị na-achụ onye ohi nọrọ ebe ị na-achụ onye ohi mmadụ mmadụ foonu na-akpa ị ka na-achụkwa onye ohi werukwa boldness ị ma ọ na-ewuru onye ohi ị ka na-achụkwa onye ohi bigon I think I'm going to end this broadcast ka abalị taa amaala anyị ma daalụ nụ